there shall be his people, and he shall be their Lord and God. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 25 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka amalia, maka ihe ọma niile nke o ji achọ anyị mma. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi anyị, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi a narụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Chidi Nwachukwu na-erunyekwazi masị a maka ezumike mkpụrụ obi Sa Ugochukwu Sa Ugochukwu na Lady Ann Duru na-erunye masị n'ụwa maka Silvanus Chidi Nwachukwu Jr. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnna m, unu rịọbara m osebụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Glory to God. Glory to God. Glory to God.
Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Glory to God. Glory to Chineke nna anyị, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị asọ, bịakwadebe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị tosi iketa oke na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Amos. Nọrọnụ ihe a, unu bụ ndị na-emegbu ndị nọ na mkpa, na-achọkwa ịkpagbu ndị ogbenye nọ n'ime obodo unu. Unu ndị na-ekwu sị, ọnwa ọhụrụ ya gafee ọsọ ọsọ, ka anyị gaa ree ngwaahịa anyị. Ụbọchị izu ike ya gafee ọsọ ọsọ, ka anyị ree ọka anyị. Anyị ga-ebepụ ihe n'iko eji ere ahịa, bịakwa bulite ọnụ ahịa elu, ka anyị were aghụghọ ghọgbuo ndị anyị na ha na-azụrịkọta ahịa, bịakwa gbanwoo ihe eji atụnyere mmadụ niile ihe n'ahịa.
anyị ga-eji ego goro ụmụ ogbenye, bịakwa were akpụkpọ ụkwụ gbanwete ndị nọ na mkpa. Ọ bụrụgodị ihe ọka zafuru azafu, anyị ga-eji ya enweta ego. Onye nwe anyị aṅụọla ya ka ọ bụrụ iyi site n'ụdị nganga eji mara Jekọb. Enweghị m ike ichefu nke ọbụla n'ihe ọjọọ niile i mere. Okwu nkọsabụwa. Toonu dị nwelu onye na-ekulite ndị ogbenye elu. Ụmụ odibo Chineke, toonu dị nwelu, ka ngọzi dịrị aha nke dị nwelu bido ugbu a ruo mgbe ebighị ebi. Dị nwelu dị elu karịcha mba niile, otito ya dị elu karịa eluigwe. Onye dị ka dị nwelu? Chineke anyị, onye bi n'elu kacha elu, bịakwa were obiọma ya si n'eluigwe na-eledata anya n'ụwa. Ọ na-esi n'ala ebulitere ndị dara ada, ọ na-esi n'ala ebulite ndị dara ada, ọ na-esikwe n'ụwa ọjọọ ha na-ebulite ndị ogbenye, iji kpọbata ha n'ọgbakọ ndị eze. N'ezie, ọgbakọ ndị eze ndị nke ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara Timoti. Nke mbụ, ana m adụ ọdụ ka a na-ekpe ekpere maka onye ọbụla, ka a na-arịọ arịrịọ, na-ebekwu Chukwu, na-enye ekele maka mmadụ niile, ma nke ka nke bụ maka ndị eze na ndị na-achị achị, ka anyị were ume na obi iru ala biri n'udo na n'ọṅụ, wee fee Chineke anyị ofufe. Ime ihe dị otu a ziri ezi, bụrụkwa ihe ga-amasị Chineke onye nzọpụta anyị. Ọ chọrọ ka ọ zọpụta onye ọbụla, bịakwa chọọ ka mmadụ dum nweta eziokwu ahụ na uju. N'ihi na ọ bụ sọ otu Chineke dị, ọ bụ sọ otu onye ogbugbu dị n'agbata Chineke na mmadụ. Onye ahụ bụ mmadụ, Kristi Jesu, onye jiri onwe ya gbapụta mmadụ niile. Ọ bụ ya gbara akaebe na nke a, bụrụkwa ya ka ezitere mgbe oge zuru. Mụ onwe m bụ onye akpọrọ aha, kenye ọrụ izisa ozi. A na-enye ozi a na onye mere nwaazụ maka ya. Eziokwu m ka m na-ekwu, anaghị m atụ asị. Abụrụ m ndị ọgụ mmụọ onye nkụzi nke okwukwe na nke eziokwu ahụ. N'ihi ya, n'ebe niile achọrọ m ka mmadụ were nsọpụrụ chilie aka elu n'ekpere, na-ebughị iwe na ọnụma n'obi. Okwu nkọsabụwa.
ndụ. Onweghị onye ọbụla na-abịakwute nna, ewepụ m osi m n'aka. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya, enwere otu ọgaranya a kọrọ na nwaodibo ya n'ala akụnụba ya n'iyi. Ọ kpọrọ nwaodibo ahụ jụwa ya sị, gịnị bụ ihe a m na-anụ banyere gị? Kọrọ m otu isi emefu akụnụba m, n'ihi na ị gaghị agbakwara m odibo ọzọ. Nwaodibo ahụ ekwe n'obi ya sị, ugbu a nna m ukwu na-achụ m n'ọrụ, olee ihe m ga-eme? Ike igwu ala adịghị m, ihere ga-eme m ịrịọ arịrịọ. Aha, amatala m ihe m ga-eme, ka e wee nwee ndị ga-anabata m n'ụlọ mgbe a chụpụrụ m n'ọlụ. O wee kpọọ ndị niile ji nna ya ukwu ụgwọ n'otu n'otu. Ọ jụọ onye nke mbụ, ụgwọ gịnị ka iji nna m ukwu? Ọ zaa, 1,000 karama mmanụ. Nwaodibo ahụ wee sị ya, ngwa were akwụkwọ gị ọsịsọ degharịa ya 100 karama 5. Ọ bịakwa jụọ onye nke ọzọ, ụgwọ gịnị ka iji? Ọ zaa, ụgwọ 100 akpa ọka. Nwaodibo ahụ sị ya, ngwa degharịa ya 10 akpa ọka 8. Ọgaranya ahụ toro nwaodibo arụrụ ana maka ọgụgụ isi ya. N'ihi gịnị? N'ihi na ụmụ ụwa nke a na-agba mbọ n'ihu ụwa nke a karịa ka ụmụ nke ihe si agba mbọ n'ihe nke ụwa nke ọzọ. Ana m agwa unu, were n'akụ na ụba rụrụ arụ nke ụwa nwetara onwe unu ndị enyi, ka ọ ga-abụ mgbe ọbụla akụ nke ụwa ga-agwụ, ewee kpọbata unu n'ụlọ obibi nke dị ebighị ebi. Onye ọbụla enwere ike ịtụkwasị obi n'ihe ntakịrị, enwekwara ike ịtụkwasị ya obi n'ihe buru ibu. Onye ọbụla na-ekwesịghị ntụkwasị obi n'ihe ntakịrị, ekwesịghịkwa ịtụkwasị ya obi n'ihe buru ibu. Ọ bụrụ na ị kwesịghị ntụkwasị obi na akụ na ụba nke ụwa rụrụ arụ, kedu ka a ga-esi kwesị ịtụkwasị gị obi na nke ahụ bụ ezi akụ na ụba? Ọ bụrụ na ị kwesịghị ntụkwasị obi n'ihe na-abụghị nke gị, kedu ka a ga-esi tụkwasị gị obi n'ihe bụ nke aka gị? Odibo anaghị abụ ohu nna ukwu abụọ, ma ọ bụghị na ọ kpọrọ nke mbụ asị, hụ nke abụọ n'anya. Ọ bụrụ na ọ na-asọpụrụ nke mbụ, ji nke abụọ na-akpa ọchị, unu enweghị ike ịbụ ohu Chineke na ohu ego. Oziọma nke osebụwa.
Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ga-alụ, nwanne enyela ya aka. Also, I'm very happy to see all of us. Monday ma for all last 2 Sundays in Bialoka. And none. Mozo ma uche ma neke ma unyano foro. Ndị ọzọ ma afubero. Okay. So none oh. Then no dọpụtaba na ụmụnne unu fụ na oche side a ka oghe. Aberom COVID ọ ka na-eme? Ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, ihe na-enye mana abụ m onwe eze oge ngarapụ soro nna naanị soro nna ihe na-enye m ọṅụ ihe na-enye m ọṅụ mana abụ m onwe eze oge ngarapụ soro nna naanị soro nna ihe na-enye anyị ọṅụ ihe na-enye anyị ọṅụ mana anyị bụkwa nwa eze oge anyị ga-arapụ oge anyị soro nna naanị soro nna naanị amen. Tata bụ ụka nke 25. Ofu okwu Chineke chọrọ ịlụtụrụ mụ na gị aka tata bụ na ime abụ enyi Chineke bụrụ enyi ekwensu at the same time. It doesn't work. That you can never be a friend of God and be a friend of devil at the same time. It doesn't work. Because darkness and light does not stay together. Also, abulugode na eme nwatakịrị baptism. Ọmalịcha nwaanyị chi agọzie eme baptism. Mgbe emere baptism, one of the first things emere bụ ịchụpụ ekwensu. Ekwensu pụọ n'ime Holland entire. Ihe eji echi chụpụ ekwensu bụ n'ife na ọchịchị ya da anọkọ. Ya bụ nwatakịrị nwere njọ anyị niile eketalụ njọ eketa na-arụ ada. So ihe izi emelụ bụ na ewelu ude tee ya n'obi. Kedu ebe Chineke na-anọ? Chineke na-anọ n'obi mmadụ. Ewewelu ude tee ya n'obi. Wee sị ya na bido tata gaba na njọ Adam ahụ niile na-emego gịnị ekpopụ gị. Na Chineke abatago n'ime obi gị bịa nọdụ. That was the first. Then the second thing emekwalụ bụ na ketachara ya mmanụ ahụ nwatakịrị adị ọcha. Ọ bụrụ gị ife ọchịchị ya nọrọzi ya n'ime mana ndị nne na nna ya na sponsors na ikwu na ibe gbara okirikiri ka bụ njọ. Ewesa na n'ife na ọchịchị ya da-anọkọ na a ga-ebugodo ụzọ chụọ ọchịchị n'ọnụ n'ime unu emebie nke nwatakịrị a. Kedu ihe ọzọ emere? Asị ha unu ọjụgo ekwensu. Ọkwụ na-aghọtaghị ihe ụka na-eme. Ụka wesị unu ọjụgo ekwensu ha sị anyị ajụghị ya. Asị na ọrụ ya niile ha sị ajụghị ya na nlafu ya niile ha sị ajụghị ya. Ewejụkwa ha ọzọ asị unu ekwere na Chineke ka Chineke wee bịazie take over ha sị na ekwere. Ozugbo ha kwuchara ya ama na nwatakịrị adịghị ọcha. Sponsors nne na nna ndị nne nọ n'ụka na ha adịghị ọcha asị ngwa kpọtazie na nwa unu ka eme gịnị ka eme ya mmiri Chukwu. Because darkness and light does not stay together. Onye ka Jesu ji wee mechie okwu ya niile ọ sị na you cannot serve God and mammon at the same time. You cannot even love money excessively because onye fụlụ ego n'anya rinne sọsọ ihe o ji ego eme bụ gịnị ịkpagbu mmadụ. Also, you cannot even love money excessively. Ya bụ na okwu Chineke na-alụtụ mụ na gị aka taa ije n'ihe ọgụ nke mbụ. Egosi ebe onye amụma Amos na-ewe iwe
Chineke si anyị jee gwa ndị ọgaranya na-alụso alụlụ ana, ndị ọgaranya alụlụ ana na-apịgbucha ndị ogbenye, na Chineke jikwa anya na-abene n'ụnụ na ụnụ na-achọ sọsọ etu unu si azọgbusi ndị ogbenye, mana azọgbubenụ ha n'oge ikpeazụ na Chineke ga-akụ aka n'ụzọ ụnụ. Maka na mgbe ahụ ndị ọgaranya na-abụ which is what we do etu a na-akwado Christmas, mana amazi m enwezikwa ụmụ ihe niile na-akpọzikwa ihe niile na njọ. Etu a na-akwado Christmas, o nwere sị m ịmakwa ihe niile na Christmas gị ma gịnị gị gobie kịta maka na ichekwa ọbanyere November December ihe niile eme gịnị ana n'enu. Gịnị na-anazili ihe ahụ niile n'enu? Maka na enwelu mmemme na this is an opportunity. Ọ dịkwa ebe niile ịbatakwuo n'ụlọ ụka ndị vara achụpado gị maka mgbe aka eji onye ọra ji abụ ego maka ebe anyị jụọ fada ọsị gị mba na Disemba ka ya ji enweta ego project maka na mgbe aka ndị jelu ọrụ oyibo ji eme gịnị ji anata. So ebe n'ụlọ ụka mmadụ eju akachara ụka ị ga-anụ second collection before finish second collection ebido project. Ọ sị ọ na cylinder la adọ sị na taya moto ya gbara agba, ọ na taya moto ya gbara agba ịma na nnụnụ kụrụ na ceiling enwenaghị something, because that is the time they get what they need according to them iji eme ha na. So mana ndị nke a dị iche. So Chineke na-ewe iwe n'ebe anyị na-emegbu onye anyị ekwesịrị imegbu. Ọnya bụ ihe Mọs gwara ha tata, unu emegbu n'onye unu ka na Chineke adachi ya. Na enwere onye ọbụla ịka ị na-azọdo ụkwụ na-azọgbu ya na iwe Chineke na-abịa n'ihe ọgụ nke abụọ. Pọl degal Timoti o wee sị na-ekpele ụnụ ndị isi ụnụ ekpele, na-ekpele ụnụ ndị nọ n'ọtọriti ekpele, na-ekpele ụnụ ndị fada ụnụ ekpele, na-ekpele ụnụ ndị fada ụnụ, na-ekpele ụnụ fada kọsụ, na-ekpere na onye ọbụla. Ọ sị kpere na onye ọbụla, kpere na onwe ụnụ, kpere na ndị nọ n'ọtọriti. Pray for them. Maka na cheta na Paul dị asọ sị, it is when I think I am strong, that is when I am weak. Ya bụ na onye ọbụla n'idile ekpele mgbe ịkpagbukwu mmadụ, you need prayers to overcome alụlụ ana. You need prayers to understand na ịma na-akpagbu mmadụ na ị ga-akwụba aka gị ọtọ na ị ga na-eme ihe dị mma. Abịa n'ozi ọma egosizi anya ebe a bụ ebe Chineke kọwazili ọfụma, mana ebe nchọrọ ịlụtụ aka ọfụma bụ we cannot serve God and mammon at the same time. Ama na America na ya dị enwe chi na abụọ. Etu anyị bịara ụka kịta kwa anyị niile bụ ndị ụka ọkwe, mana ọ na-ajọ Chineke njọ na mmadụ na-eje ụka na-efe alụsị, na mmadụ na-eje ụka nwee chi ọzọ. Ịbanye n'akwụkwọ nsọ na the whole of Old Testament, ofu ihe na-ewekarịcha Chineke iwe na Old Testament bụ apostasy. Ife kata Chineke, ife Chineke na otu gị na-ekwesu erie nne ihe. Ọ na-ewe Chineke iwe rinne. Ndị gere ihe ọgụgụ last Sunday asị anyị na Moses rigo n'elu ugwu iji wee jenata ngọzi Chineke maka ndị mmadụ. Ndị mmadụ ka Moses nọ n'elu ugwu, gịnị ka ndị mmadụ mere? Ha sị ụmụ nwaanyị ebe anyị afụrọzi Moses ya mee bụ onye ọbụla kwu iyeri ya wepụta iyeri, onye kwu gold ya wepụta gold ya. Ịmalụ nke ọ bụla ị nwere gị mee gịnị gị ewepụtacha ha weli ewe kpụọ alụsị. Ha kpụcha alụsị, ha nekwasị alụsị ahụ anya sị, Hear, O Israel, the Lord that brought you out of the land of Egypt. Ọ gold kpọpụta ha n'Egypt? Mba. Ọ yeri ụmụ nwaanyị na gold ụmụ nwoke yi n'onu onye kpọpụta ha na the land of Egypt? Mba. Mana they have thwarted their mind wee wepụta alụsị si ndị mmadụ febe. You cannot worship God and mammon at the same time. You cannot. Onye nke Chineke, nwa Chineke adịghị sikata na Chineke nọkata tinye isi ebe ọzọ. I know that sometimes challenges of life
They push on the mmadụ to where they wouldn't want to be. But you can never allow those challenges. Ka o tinye gị aka n'ebe okwukwe gị ga-esi wee fu. Ọ dịkwa na America, I remember I've said this once. Sometime in Ghana, towards hillside, they could go me here once. Some beautiful looking Indian ladies or Arabians, either Indian or Arabians. They were, because in the Jana Motum, so they were walking towards me. They were with some beaming smiles. I was a little apprehensive about it. So, and then only man something is wrong somewhere, but what was it? Amaram. So when so okay, can look straight towards my car. They looked. And I was on the confirm that they were, they were trying to hypnotize me with their smiles. He said, no, tata. So I got the same looking so to my car, and they walked towards me. They have Wambo. Can we see your palms? I said, no, can we see your palms? Then we can interpret your palms for you. No, I interpret it higher, then we can tell you what your tomorrow will be like. Nekato when musi akama. Aka manebe ha powerhouse. Ha powerhouse. Ka ha chori maybe. So zbe kula akama we go da ka family ni mabam. Because I'm not where they are coming from. So when we say no, that I don't need my tomorrow because I've not even finished today. Problem and say no, I don't need tomorrow. I just want to finish today. I say okay, I say okay, can you give us some money? $5 in will dash ham for na go jumo mado. Kama no na ha cholo igwu wayo. So they can read my stats. So in different forms, people digress our lives towards something that God doesn't want. Sometimes we wake in Nigeria, I say, Naruna Yomoge, no the miliji a balo jetini si fuebe. Itini si, icheno call makanine, tinye hebe haga tokere in the idea that you are saving them. Obu na Jehovah echehe obodo onye nche na-eme gịnị na-echenefu. Onya ka oziọma taa say you cannot serve God and mammon at the same time. It doesn't work. It doesn't work. And now what akili emegolu mmiri chukwu anyị n'ọnụ n'ụka. I say it always. Kaira n'ọnụ n'ụka anyị na-ebu ndị ụkọchukwu. Anyị niile nọ n'ụlọ ụka bụ n'ụkọchukwu. Anọ mgbe m na-eme onwe ndị na-eme baptizim wee jụọ ha na ọ bụrụ na ịpụta na be dibịa n'ogwugwu nwee keke nke nọ bụ n'ogwugwu ka oke ụba ọ bụrụ na nweke ka e nwee na ịnata nkanụ ife ụmụ fara kọs n'ime ụba gịnị ka ị ga-ekwu n'ala omelụ maka na ebe fada nọzi n'ime ụba alụmelụ enwe ndị njide asị gịnị na ha ga-asị tụfịa akwa a na-etu aka ọ dị anyị niile ụmụaka niile anyị na-amụ ebe a mmadụ akanyekwa na onye ọbụla ihe na-arụ akpọ na-eje anywhere. If God cannot save that child, nothing can save that child. Because ihe Chineke ha emenwu adịrọ. Ihe Chineke ha emenwu adịrọ. And so ụmụaka niile na-echigo ha ụkọchukwu ịbịa ebe a n'ọka ị ga-afụ mmanụ nke a bụ oil of the use. Mmanụ adị ebe a bụ mmanụ eji echi ụkọchukwu. Ọ mmanụ a ka anyị ji eme baptizim. And the most of the baptism, I mean,
to prophesy the goodness of God. Now, mmanụ a ka a na-etinye emecha ya mmanụ prison mepecha obi ekwu ekwensu mmanụ ọzọ a ga-etinye bụ nka prison and prison a kere ebe a na-etinye ebe a na-ete ndị eze ude bụ n'isi onye mere eji ọgwụ mmanụ a wee te ya n'isi ete ya mmanụ ahụ n'isi ọ bụrụgo onye eze ọ bụrụgo onye ụkọchukwu ọ bụrụgo onye amụma i were isi onye mmanụ a kịta bụsị chifara ọmụmụ a ka etere the ceremony ọ dịghị iche the only thing dị iche bụ na ekwuru a different word n'elu so nke bụ ememe enweta na anointing baptizim ebe anointing bụ ụkọchukwu so nke bụ double anointing mana onye ọbụla nọ n'ime anyị n'ụlọ ụka anụnwa mere mmiri chukwu nwetara ọyịla onunwa and so ihe o mere bụ na onye ọbụla nọ n'ụlọ ụka bụ onye ụkọchukwu bụrụ onye amụma na onye eze onye ụkọchukwu na onye amụma na onye eze adịghị ọ na-ejebe ndị na-eme incantation ọ na-ejebe ndị voodoo ọ na-ejebe ndị Haiti na-akpọ mmadụ eje ha na-eje don't go because the more you go the more you jeopardize your family, the more you jeopardize your chances of being saved. Okwu Chukwu tata bụ never worship God and mammon at the same time. Chineke kele anyị fụrụ anyị n'anya rinne. Chineke kele gị fụrụ gị n'anya rinne. What God cannot do does not exist. Amen. Ekwe m n'otu Chineke n'otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa ta ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si na ezi Chukwu amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọnwụọ enye ya litere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nne Chukwu nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ amen. Ekpere nke ndị kwenụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụrụ gị iji wee nye gị ofufe anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ịhụnanya nụrụ anyị anya.
dị nwe n'anyị nụrụ anyị anya. Dị nwe n'anyị nụrụ anyị anya. Ka natazie n'isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị ilo mezue. Amara Chineke ọbara ụba n'ebe nọ. Echiche udo ma ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị mezuo. Amara Chineke ọbara ụba n'ebe nọ. Chineke onye nwe anyị, onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ọnọdụ anyị niile, nsogbu niile nke gbara anyị okilikili wee gosipụta gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata, n'ihi na anyị ma ike niile si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-ayọ ka iche ndị n'ụlọ anyị ndị a niile ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Papa na ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nụ. Onye nwe anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ehunyere gị masị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, welite n'obi elu, ka anyị nye n'ụnụ dị nwanụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azụ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jike niile, onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, gasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ gị ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha, nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu,
na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-ayọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, do ka m na-arapụrụ unu, do nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na nụnụ nwa atụrụ nke Chukwu, na onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onyeisi ọma bụ ndị agbọdori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
sacrament most holy, O sacrament divine. Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, ijirila ihe ọgbụgba ndụ gị gbaa anyị ume, biko were obiọma gị na-enyere anyị aka ka mgbe dum mee ka anyị site n'ihe omimi nke a na ezi ọrụ ndụ anyị rite uru nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ka akọlụ na our new Christian aka biko nụ. Anyị nwe second collection. Ndị kwaya. Ndị be anyị eke na-akwado ọ bụ na ihe sofa ije n'azụ. N'ụbọchị taa, na-ekele imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Nara ekele. N'ụbọchị taa, nara ekele. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa, nara ekele. Imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa, nara ekele. Otito dịrị Jesu. Anyị ka nọkwa n'ụlọ ụka. Biko, reduce the noise. Reduce the noise and listen. Ndị be anyị eke na-abịa Thanksgiving, ngwa ha bịaba ka ama ka noise ahụ si ebe a. Kwaya, nye ha egwu. Julius na ndị bie ngwanụ. Aga m eburu hallelujah eburu. Aga m eburu hallelujah pare. Aga m eburu hallelujah eburu. Para hallelujah para. Para raise Jesus omemma. Aga m eburu hallelujah eburu. Onye n'ime mma. Ya para. Ejito bisike. Para hallelujah para. Oh, I got me buru hallelujah buru. I got me buru hallelujah para. I got me buru hallelujah buru. Para hallelujah para. Para raise Jesus omemma. Onye njimani
mekwala ya ọzọ. Onye na-eme mme mekwala ya ọzọ. Onye na-eme mma Yalere na chani di ma, yalere na chani di ma. Odigihe ona puribe, yalere na chani di ma, yalere na chani di ma. Omarama, yalere na chani di ma. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Ka anyị na-asị Joshua Joshua sịrị unu na agbasa unu afụ ya na parking lot. Na parking lot ka unu ga-afụ ya. Nebo a nọrọ n'ebe a. Okay. The annual Catholic appeal campaign is still in progress. Our goal is 22,152. As of now, our diocese our parish has received 19,500 in pledges. In cash, paid 8,350. Please, if you have not pledged, the envelope is at the back of the pew. And if you have pledged, remember you have till December to redeem your pledge. Ihe niile a bụ ihe a ji enyere onwe anyị parish anyị unu bata air conditioner na-eku mgbe winter heater na-eme nke fọrọ n'ọnya ka eji enede parish. September 18 is the first day of the religious classes, which is today. We remind you, children are eligible to receive Holy Communion by second grade. First grade is the time for your child to begin to prepare to receive communion. Register now. It started today. Register now. You can start next Sunday. Because older children who have not yet received First Communion should also register to begin instruction. Registration is for all levels. They are now in progress. Our parish is also offering classes for 16 and older. 16 and older who have not received
all of the sacraments, baptism, Eucharist, and confirmation. So avail yourself because I will never nike mecharo hancha imana ichizu n'ụka bụ confirmation. Imana ichizu. Special invitation to join our youth group. Meetings are every Sunday, 10 to 11:30. We invite all parish council members to an important meeting, 22nd of this month. That's Thursday. Next Sunday, I think is the last Sunday, right? The last Sunday of this month, sorry, I've been for some time.